Anyị dọzọ onye chagose nwamba nọ Igbo bịa ka anyị kulie na gbala gbafọ ka ọ bụrụkwala Igbo bịa ka anyị kulie ịma na alụ gbafọ bụrụ omenala o nwere ebe ọ na-agba ofeke ụfọdụ amarọ ọ bụ gịnị bụ ofeke onye bihe na-agba ọkụ ọ na-achụ oke ịma na ọ bụ ofeke onye gburu nwanne ya n'ụwa ka m gwakwa ya agwa ịmakwa na ọ bụ ofeke n'ịbụ omere ọra n'ezi mana agụrụ na nyụcha beghị anya ịma n'ịbụ ofeke onye fụrụ ebe nwanne ya si eli ọma wee mechie nya ịma na ọ bụ ofeke eya nne kwuru okwu kwuru wee sị ofeke ọ na-agbakwa mgbe kele ibe Naijiria jụrụ Igbo n'Igbo amarọ ma nke kasị njọ bụ nke agha Igbo jụrụ onwe fa ihe okoko ije gwazienụ ndị Igbo kunye Igbo bụ Igbo teta nọ n'ụra Idumota n'ọsọ anya na Mandela si nọ na Alaba International anagogo Computer Village anabago Ladipo Market na Butari na Market gaina Tinka na Papa bye bye yo Igbo amanze Owije Igbo amanze Owije Igbo amanze Ọgụ Biafra na n'Igbo ka tụrụ ya bọmbụ na n'Igbo ka tụrụ ya ewuro be anyị ga-emebili emebi mana tata Igbo alapụghị n'Igbo wee jebe mba ọ bụ gịnị bụ na tata ebe ka na-edozi na Naịjirịa ọkwa be ndị ọzọ ka na-edozi high rising be ndị ọzọ ka na-alụ ya factories be ndị ọzọ ka na-alụ ya basic community sọkwa be ndị ọzọ Igbo bụ gịnị abụrụ ndị Igbo ọnụ ọdụdụ ha bụ na-ajụ n'ụwa agbanyeghị ibe niile na-emelụba ọ na-asị anyị na anyị na-ababa
gịnị anyị na-eme ka ofege na ndị amara ebe ma nja ihe ogogo ije Igbo teta nọ n'ụlọ onye ji teta ụlọ ọ bụrụ ụtụtụ ya n'ozi data dịba mmanụ ọdịbalụgbo n'obodo anyị nọ n'ime ihe na bachara anyị ma ncha ka m nye gị ezampụlụ nwa ọcha tịghị ọfụma banditi kpa ike enyebe amnesti esmenu gbuo mmadụ enyebe padon kedu maka Boko Haram fa nwere ibu n'iti ọ bụrụ onye Igbo ọ bụrụ life sentence ya ọ bụrụ onye Igbo atụmanya ga-egbu enye ọ bụrụ na onye Igbo eji ya wee mee sampụ ihe ogogo Igbo teta nọ n'ụla na chefulugo gwanụ ndị Igbo bakunie ndị Igbo teta nọ n'ụra Idumota no sanyana Imamande lase no na Alaba International anagogo Computer Village anabago Ladipo Market na Butare na market gaina Tinkana papa bye bye yo